Biko ị nwere ike ịkọwatụrụ anyị aha gị? Aha m bụ Nwaada Uchendu Ifeoma. Ana m ahụta gị dịka onye nkụzi. Biko ị nwere ike ịkọwatụ m ihe unu na-eme n'ụlọ akwụkwọ unu? Ịma na ugbu a anyị hapụziri omenala na-emezi omenelu. Anyị wee sị ka ụbọchị taa anyị wepụta ụbọchị dịka taa akpọ Wednesday n'onu ndị iti ka anyị wee mee ihe ndị Igbo a na-akpọ omenala. Ịma na ahapụziri omenala anyị na-eme omenala ndị bekee nke a na-akpọ oyibo. Onye ọbụla ifuru na-asụzi echefufuzie omenala anyị. Ndị oyibo bịara wee goro anyị jiri mmiri jiri gesha wee goro anyị maka na aka amamihe anyị siri dị, mana anyị nechara anya wee sị mba na omenala anyị agaghị anyị. Anyị wee sị ka anyị wepụta ụbọchị tata ka anyị wee gosikwa ụwa gburugburu n'Igbo amaka ka anyị na-emekwa omenala anyị dịka ndị Igbo. Adị mma nne, ikwuru ọfụma. Biko kedu ndụmọdụ ị na-enye Igbo ndị ọma na-ege gị ntị n'ụwa niile gbara gburugburu? Ndụmọdụ na-enye ha bụ biko bido n'ụbọchị tata ka onye ọbụla amalitekwa sụba Igbo maka na Igbo bụ asụsụ anyị, omenala anyị amakakwana ka anyị ghara ini ya ma ọ ka anyị ghara ichefusi ya maka na ndị bekee wepụtara anyị ihe a na-akpọ oyibo. Anyị nọkatakwa anyị egosisi ụmụ anyị ọtụtụ ihe dị iche iche. Ugbu a kịta onwere ozi ọ fịaziri arụ ịfụ ka nwatakịrị na-eri akpụ maọbụ na-eri agwa maọbụ na-eri ọna, mana ihe ụmụazị na-eri ugbu a indomi nke nwanụ agba ṅụọ fanta ṅụọ nke ịma na ọ bụrụ omenala anyị. Anyị wee na-enye ndụmọdụ biko ka unu nachi ha azụ na nri ma ụfọdụ omume dị iche iche ndị omenala ndị Igbo anyị na-eme. Unu fụ ugbu a na-anwụzi ọka nkụ maka gịnị? Maka na anyị hapụziri omenala anyị na-eme omenelu. Ọ bụrụ na oge gboo, oge ndị be anyị ndị Igbo ndị ma ihe Igbo na-ekwu na-erigasị nri ndị omenala aha anwụ dịka etu esi anwụ kịta, mana ugbu a anyị na-erizi ma nri akpọrọ indomi ma nke akpọrọ supageti. Anyị amarazi ihe na-eme ndụ anyị n'ụbọchị tata. Anyị wee na-arịọ unu dododo ka unu wepụtakwa n'omenala anyị ka anyị ghara ịtụfu ya ma ọ bụ ka anyị ghara iri ya, ka anyị bidokwa omenala anyị n'isi. Nnọkọ asụsụ Igbo Na-asụ Igbo na-asụ Igbo anyị Igbo na-asụ Igbo TV egwu eji. Njaleta ejenu ka na-egbu oyi ọsịkwa ibe mbụlụ ka na-egbu oyi si n'ọrụ ugo ka o si eru oyi egwu anyị nye aka anyị na-eti Solution.
Ada ụtụtụ ọma. Kedu kwana aha gị? Ada Nwaada Ikechukwu Chiamaka, dịka isi wee kee ekike, kedu ihe unu na-eme n'ụlọ akwụkwọ unu? Anyị na-akwalite omenala na asụsụ nke ndị oyibo cultural day. Ada, dịka isi wee kee ekike, kedu ihe a na-etu gị ma ọ bụ ihe eji wee mara gị? Ihe a na-etu m Lọlọ Mmiri Doro Edo. Ekike ikere ugbu a dịka nwaada, kedu obodo eji ekike a wee mara? Ekike a nkere bụ ekike eji mara ndị Igbo. Nya ndị Igbo ihe na-akwado otu a. Nwaada Mmiri Doro Edo, kedu ndụmọdụ ị na-enye Igbo niile? Ndụmọdụ m na-enye Igbo niile ka anyị kwalite omenala na asụsụ Igbo ka ọ ghara ịda. Ọ dị mma. Nwaada Mmiri Doro Edo, ngwa kene ndị ọma na-ege anyị ntị. Ndị ọma na-ege anyị ntị ekele sikakwa dị ka emesịa. Nsikara n'asụ Igbo obi agaghị ekwekwa m. Nsikara n'asụ Igbo obi agaghị ekwenu m. Okwu Igbo, anyị ga-akpọpụtakwara ụlọ ọtụtụ mkpụrụ okwu Igbo dị iche iche ma sụpekwa ha. Ndewo. Tupu anyị ebido, anyị ga-akọwara unu ihe bụ mkpụrụ edemede. Mkpụrụ edemede bụ mkpụrụ okwu echichi anyị ga-ede ihe n'asụsụ Igbo. A na-akpọkwa ha abịishi Igbo. Ha dị 36 n'ọnụ ọgụgụ. Lee ya: ọtụtụ mkpụrụ okwu Igbo ma supe ya. Gịnị bụ nsupe? Nsupe bụ ịkpọpụtasị mkpụrụ edemede mebere mkpụrụ okwu tupu akpọpụta okwu ahụ. Ugbu a aga m akpọpụtara unu ọtụtụ mkpụrụ okwu dị iche iche unu ga-asụpe. Họrọ nke ị ga-asụpe, họrọ ofu. Nke mbụ supele m oche. Oche. Họrọ nke gị. Nke abụọ. Supele m osisi. Họrọ nke gị. Nke atọ supele m ụkwụ. Họrọ nke gị. Nke anọ supele m isiokwu. Họrọ nke gị. Nke isii supele m ụkpaka. Họrọ nke gị. Nke asaa supele m akụpe. Họrọ nke gị. Nke 20 supele m ekwere.
họrọ nke gị nke 13 supere m ụgụrụ họrọ nke gị nke 15 supere m Chukwu họrọ nke gị nke 10 supere m nwata. Nsikara n'asị Igbo obi agaghị ekwekwa m. Nsikara n'asị Igbo obi agaghị ekwenu m. Nsikara ụmụnne m obi agaghị ekwenu m. Nsikara ụmụnne m obi agaghị ekwekwa m. n'asị Igbo TV. njelita ejenu ka na-egwu oyi